kind of infection medicine, So on a wall, they work every, and all those you go pretend they bend down like say you they picky, but I know say now your brocos you they scratch. This one, put them ogogoro, take them 1 in the morning, 1 in the afternoon, 1 in the evening. You go see a magic. Because one organ. This one now original magic. And I tell you the person organ on it. And I can't actually go play at it. Actually, on your play at it. They would the wagon. And you heard your pago minute to this actually a German project. Hey! Elizanemo. Where you? Cheredala, any help for an open problem. Hello, Draggy. Elections, we got to get any job with fashion. Hello, Draggy, very better than him. And when you was also got him blog or good at water. A lot of was oh, Basramo. I cannot pay shaking. You were a kind city giant on the side, but I know you did like any head. What are you do to Mbrog and Paco? Any house and your blockos, and non blockos, no proper. Any head blockos, bros, what they blockos. Oh, for our bros. No, if I was on the bros, here corner, bros on your cool Macamadi. Because Ebo Balaj, where I can go. Chief, I notice say, father, every time you go, they drop key, they pick up. So, here can wear him in a here, walk way back. Here, malaria. Ile my nigga, who not tired my child. Oh, to Columbia. So, here, walk way back, not a my uncle. Man, one can mamma Satashima. So, Bigaga Leba, Buchagina, Ganimo, you won't charge Rajo. Also, I get to Kunyara. So, a pack or a lamgia. No, father, not the care malaria. Malaria, one, elegant charity, and one berry, and one berry. So, here, malaria, leave him in a paracetamol. I need a guava malaria. Any him now with paracetamol, I got only malaria, I got paracetamol, I know malaria buffalo. Yeah, run a kiki, Pagana, Pagam broke, Pagam Paco. Yeah, we say here, kids are go malaria. Ah, father, give brief fashion, I got it. Give brief fashion. A lot of coin had any head you call father, you call infection. I guarantee here, a woman in a car, you go down and a woman again with a paracetamol the geek saw Tuesday. I know I had malaria came they need in here before I won't only get book. Every malaria can need he can. Magala didn't get bomb on your ship. Every brûlé infection, but I try in a parish. Paris, you will not good be. And I have fashion like him to the next thing will toilet infection. I got him toilet, so I got him 1 or 2 places. So he unable to now of me, which are prayer. Toilet infection. I told me so, Brugia, and I don't know the name Zoligi. All no give about too much, so I'll go over toilet infection. Now, Paris, you know, good. Ah, father, toilet infection. Parish na give a lady infection no should be with na parish. I'm not in abed na parish. Break through abed na parish. Ya uri infection no toilet. Na go. Bishop Ocha lady no. Oh Bianna. Chirekwe. Hey. Hello Bishop ayo tiara. Bishop ele he jiri techa for the girl with try ya father be infection na parish. Father you with a infection I will. Ote kona azu wogen brogu na pa kwa ngawula ndem pumpo gafre ya na ham brogu na pa kwa ka hobulugo burukwa fa iganga tia akwa infection hwishia ngba tusupo seba po tsi hu do tori ka mpro soko ina agbakwa ajikuru kwa mira ko nubu ogu budu ko ka decimal point nwa modi pumpo emire bro bombo mageje ke umogbo bishi bogie na anago ihe geje togolo ga agba ya gbakọ ogu nide ina iseku kwere mochi shake into hellfire maka mo onye gini ya na ablamak infection dey ba akoria owu dara na agbadi gi enwe na eme gi awara na agba mo ara wu mo nyara ni me Jesus ihe mo owo madman in the Lord toilet infection msigi mbutere enwu to si basa ona me go nya asirishi. I want to go. When you not drop ogede.
toilet ọ ga-abụ ụmụazị ibe gị onye gị nye otu nye gọwụl enyere gị brọdịa gọwụl enyere gị brọdịa gwa ihe na-arịa ga-agwụla gị bifo na iwu fada infection ndụgori ote fada ukwu ube fada main road fada na-enwe parish ote ka ị na-erugharị ka ndị mozi na village a eke ọrịa ọkwa enwe ihe mere gị na parish ana udo adịla kwa adịla m oke ma arụ ụzọ ọrụ m gaba n'udo elee ihe ga-esi eme ma ihe eme n'ego ori m jụọ gị ajọsụ ka m jụọ ihe ahụ ajụjụ na-enwe n'ode nja na ajụjụ ọkwa onwe ihe mere gị ahụzi gị na onwe ha ihe mere na ahụzikwe gị ọkwa adịla m oke ọrụ m agawarala onwe ya elee otu ị ga-esi adị oke esawụla ihe mere m esi ahụ ka ihe mgbu gị bidoro esawụla ihe mere m ka ihe mgbu gị bidoro ajụjụ a m jụrụ gị ga-eche ya eche o ọkwa onwe ihe mere gị maka ediele m gị too much onwe ihe mere gị ahụzikwe gị na akwụdo achịala ibukala lụ ọrịa ikwurekwu na ịcharịrị acha hapụ maka toilet infection hapụ maka ị ga-egbu m ọrịa narị m nsọ hapụ holy man hapụ ị ga-esi dem ọrịa ahụ gbanwere agbanwe ahụ charịrị acharị ndị otu osiri na yelo ị ga-akụwara m akwa ewure white isie so many iniquity zuzuru si iniquity gbukwa gị ọbụna mgbọrọgwụ si m ewere obi ọcha zụrụ na itile ịkọrọla akụkọ kọchisia ya fada mgbọrọgwụ enwere onye jụrụ gị n'ahịa ala iwu chigozie mgbọrọgwụ ụmụazị ibe gị bụ mmiri nsọ bụ olive oil were mustard seed awụju na family ndị mmadụ elibrete ihe ibu agahụje mgbọrọgwụ ọjị oke osisi ya wụ mgbọrọgwụ ọjị bọọlụ ahụrụ gị ibu kind of infection medicine ka bụrụ onwe gị biko buru ọrịa gị n'akwụkwọ nsọ ebe onye isi metụrụ ọnụ uwe Kraịst aka ọrịa ya agwụ kedu ụwa onye akpaghị aka ote ya akpara infection ibu toilet infection otulerekwa ego idiot a na-eme m ya dị ka dị ntụ lekwe holy man dị ka m na-adị ekwuli ụka ana m achọ okwu onye ọbụla nọ n'obodo a mana adị m innocent fada buru ọrịa fada nwa aba hapụ ọrịa ha agụ agadi m anata ha oriri n'aka gị ịghaji obi infection Help me and tell him not
bịa ma Chukwu ịdị omimi onye nwe m ịdịkwa ịtụnanya Chukwu onye ọlụ ebube ịkarịrị echiche mmadụ Chukwu ọ dịghị onye dị ka gị o ịdị ebube ịdị omimi ịdịkwa ịtụnanya ịkarịrị echiche mmadụ ọ dịghị onye dị ka gị ịdị ebube ịdị omimi ịdịkwa ịtụnanya ịkarịrị echiche mmadụ ọ dịghị onye dị ka gị. Chi ahụ jiri aka n'abọ mere m ihe ọma alalala aga m ewere aka n'abọ nye gị ihe ọ na-eri nye ya ahụ. Chi ahụ jiri aka n'abọ mere m ihe ọma aga m ewere aka n'abọ nye ya ihe ọ na-eri nye ya ihe ọ na-eri. Chi ahụ jiri aka n'abọ mere m ihe ọma aga m ewere aka n'abọ nye ya ihe ọ na-eri. Emmanuel mụni jiri aka n'abọ kụnyere ụmụ nwa ọma aga m ewere olu ma wenye gị ihe ị na-eri abụ ka m ji ekele Chimo.